Global Economy. Good morning, good afternoon, good evening, depending on your time zone. Today is 19th of August 2026. Afamobu aka Tuwa Watewa. I want to use this opportunity to address the global, address Anambra State, and also address Oba Indigene. Before I start, I make His Excellency, Governor of Anambra State, Professor Chukwumacha Soludo, Nekere Chairman Idemili, the Mayor, Nekere the President General Oba, Nekene ndi Oba niile Jibilu, Nekene kwa ndi bi na Oba, and Masinko Yechi Yazelu. Onwe one video na-aga online na social media, starting from day before yesterday. Onye publish that video na Facebook page bụ evangelist Ebube Joseph. Constatalu ebe edo fence wee dochie ụzọ ebe ọ sịrị a na-ekpo aja wee tie mkpu n'oke onu. Ọ gakwa n'ilu lebel allegations na ọgbakwulu ndị Ọba na o nwere ihe amị anọ ndị Ọba mere ya bụ ife gaa n'ilu gbakwulu local gọọmenti enwere ihe amị gbakwulukwuo ndị Ọka ha bịa dee stop work nalụ bribe nalụ envelope nawa na o nwere ihe amị. That video when a trend. Today being 19th of August 2026, the President General Oba only appointment with them yesterday, but based on the rainfall, their appointment they hold through. We all have go see exactly about the thing name and if melu. Haga niru deny bwana haga bia yesterday. But today, however, we gonna the same through the investigation and chopta emelu n'ụbọchị nke tata achọpụtara n'ebe ahụ abụrụ ụzọ anoye dolo the block bụ onye nwa na doye anoye nwa na abụrụkwuru onye Ọba. O nwere ihe gbasatara ndị Ọba ebe anwa n'ịga n'iru ebe alebekwa allegation na-egwu aja na-ele ka elute that place. Enwere a lot of witnesses bụ ndị na-ekene chief nke ha mention afa ya bụ onye na-agba mbọ ka o sevuo the buildings ndị mmadụ dori ya ka that erosion gara cause havoc na that area. Na o nwere ofu mkpụrụ aja ebupụ dị ala ele kama na na-ebute aja ebute were excavator na caterpillar wee na-elevel that mbize dị ebe anwa ka afọ na cause a problem. Nwesika nwere this opportunity wee na-warn ya send as a warning to Ebube, evangelist Ebube Joseph, to stop carrying fake information across the global. N'ịga n'iru after ka ejekọlichasị ife niile ahụ eje n'ụbọchị nke tata, the chairman of the Landlord Association ha ga n'ilu plead here to ndị Ọba, to President General, to Ọba niile in general, biko ha gba alụfa na that false information ha publish. Wee bụrụ ihe anyị ji bịa ka akọwa ndị Anambra State niile, ndị Ọba niile, global niile ihe mere n'ụbọchị nke tata. On investigation ịchọpụta nke bụ eziokwu n'ife mee, a ga n'ilu publish another video ebe somebody na-eti mkpu na the President General Oba kpọrọ ụmụ be niile wee bịa kpụkọrọ ha wee na-eti ha ihe na ha na-agbazikwa ọsọ na-akpọ Gọvanọ Anambra State Soludo na ha na-agbazikwa ọsọ n'Ọba.
nke bụ eziokwu bụ na ihe dị etu ahụ adịrọ. Oba bụ a peaceful place, Oba bụrụ a violent place. Kama na ha amazighị ha ga-eme mgbe ha chọpụta eziokwu dị n'ime na ha ma ụma wee were afọ Oba wee na-eme ife efu. Mana ndị Oba, according to the President General, ekwugo na ha dị happy about iji afọ Oba wee na-eme ife efu na social media. The chairman of the Landlord Association ga n'ilu plead here to ndị Oba niile in general. Gee ntị ka m webatara ya bụ video ka ị watch ya ka ị wee malụ na information anyị na-ewetara gị n'ụbọchị nke taata bụ authentic and real information. Oba ezugo media adịghị ebu fake information. Anyị ga-akabalili alụ luo ebe ifeme. Ndị be anyị ụmụ Igbo ekene m ụnụ. A na-asị na ebe Oba abalịa, Oba bụ a peaceful place. Anyị ada achụ ndị ọbịa, anyị ada emegido ndị ọbịa. But I want to use this opportunity to send this as a warning for the second and last time to evangelist Ebube Joseph to stop carrying fake news against ndị Oba. I'm a pick point. No matter what I saw, I have no word. Oh, one thing, one night worker. Boyanam. Is that correct? My correct for that thing. It was was very well. Also, they say, Nikon, woman, them can poke. My sister was a little baffled. That's it, I correct for that thing. Sure, that's one thing. I'm not correct for that thing. The man who didn't play, won't come on his show. That's what they want. today can sit down the chairman no brand Oba dochile no na anyị provide onye dochile nye pi ani confirm ko no brand Oba dochile you don't confirm no brand Oba nya ka tata ka nje male nka mani ibu the brand Oba dochile na ibu the brand Oba dochile no provide say ade onye dochile onye zie PG because he boss it because boss it gwa kedu ayi yo kwesị ya ndị Oba maka ya bụ video mbe so far ibe dị n'ime ya bụ na ana m asị gbawala m mana abịazịa provide ya nọmba nye PG amala edochizilie maka na edochili road edochi daalụ biko ọ bụ ife chief anyị anọ chief na ụmụ agụ obodo ebe ọ nọ chief na-akọwarị ya na ọ bụrụ ụzọ ka na si provide anyị onye ma hotel ya do ma ife na-eme eji that place because na ife afụ no bụ mmadụ nwe that place ya bụ onye dochie egwu ka afụ no ma ife na-eme ka afụ correct afụ na paso no estate ba ama m go estate I don't know bia polisi na one plot ndị obodo etinye ego so ndị never tinye ozi polisi na law lepte na estate echọba estate jebe na nke ofia afụlụ ego ime malụ ntu osi wee nwe estate na enwezi a na-akpọ estate ọ bụrụ na run landlord association no estate ejigo estate igolo ọ bụ 2000 plus igole plot ahụ enwe hospital nwe ebe nwe everything I have estate ọ bụrụ ebe ndị obodo tinyesi ụzọ akpagbo eleke na akpagbo bifo amụ ahụ datense ombịagolisa one plot lụ anụkatụ na ọ na-akpọkonye na-akpọ estate onwezi ebe ndị obodo mere nọ ntụpasị n'ebibade na ị na-asị na ọ na estate na-eme nke nwanne estate so ka correct go that impression estate ya before na run landlord association. Dalo. Excellent. I was calling to that. Yes. Chairman. Sir. If you put never on both on never on both. Or good to you. Mokona na mo so do na ko eba. Mbo bro mo ati.
I could go now. I done and the peace and reconciliation. To see your property on the side here, property on the side You here. want to go more about the place. And where peace. Like I said, even when I Facebook out of ignorance, no one did buy you. I will step one up. You what I say now? Okay. The truth is that Machi and the co-travelers naga around na social media na pedo lies against Oba Jinalofana, Oba Jidochi Uzo. Isi okwu afonti ya. Ebe se fonti okwu a na wa abuta go yo mbaala. Mbaala ma obala ya n'obi ma ọba ekwe kwuru n'ọnụ ka obi afụrụ anya. Ma ọbala ya n'obi ma ọbala n'obi, ọ bịagosi ndị ọba na ọ dị sọrọ. N'ihe ahụ ebubo eboro unu, maka ebubo ka ebopụrụ unu. Ebubo ahụ ebosiri unu abụghị eziokwu. N'ihe amaghị nke bụ eziokwu na ọbụla ndị ọba bụ gịnị dochiri ebe ahụ. Ghọta ihe ndị egwu na onye nwe ana dochiri ana ya na-abụrụ onye ọba ka onye ọba na-ekwu ya ka a na-ekwu otu ya jenara ka e wee na-ekwu otu ya maka onye nwakwuru ka a na-ekwu otuzi ya jenara na the man kwuziri na ya dị sọrị na ebubo egboro ndị ọba na ya achọpụtago na ọbụla ndị ọba dochiri ebe a na onye nwe ana ọbụla ikwuru ebe a ikwu onye otu a ihe anyị na-ebe a bụsi n'ọka anyị na-enyezi mkpọtụ okwu emechigo dịnụ na nchịkọta okwu anụnwa emechi isi pg na-edi yes ihe onye ji bụ na ihe asị a na-edi sọrị bụ na ihe ekwesịrị ịnọ n'igbo gosi ka a bịara ebe a kpọkọta mmadụ niile maka ama na ọ bụ na ọ gwara n'otu o sikwa gị mgbe a na ịghọtara n'otu a ihe ama ndụ ebe a ọba obodo na-anabata mmadụ ihe osokwala ụnụ na-akọ na ọba ajụjọcha njọ na afọ m ọba si ebe jọrọ njọ maka Chukwu goziri na ọba bụ obodo na-anabata mmadụ gọzikwa ya ka m nọ na St. Paul wee rụọ ọrụ anọ m St. Paul wee rụọ ọrụ ọnda Nwadike bụ na ịma Nwadike mese Nwadike apụọ dezi ka bịa nwee gaba katida mechakwa postụkwa mba ntụ ọba ọ bụla m yọ bishọp postụkwa mba ntụ ọba mana eji m ezi afa bịa ọba wegbu ezi afa chigata ịbụọ ihe ọba niile bụ onye na-ekwu eziokwu ịgwa anụ ọba eziokwu iwu ezi problem and they will defend you. Ọ mụrụ ụfọdụ ọgụ PG na anụ ụdị anụrụ m ya na mmụ ya mana ọ bifo si na afọ ya so onye eziokwu ọ nwere ụfọdụ ka esi eme ọdọpụta mkpọ ya ọsịrị bịa ka esetụ and o setụgo many cases. Nna m ọzọkwa bụ na onye bịara n'obodo ga-adakwa iri n'obodo were aga mba ọ ga-enwe aka ma oke mfa a na-adị ide n'obodo ịda ire obodo ịda ire obodo irite obodo ide n'obodo guzogide obodo akwada gị mana ama m na ọba adị akwada mmadụ so n'ihi emebe emesịa ịmasịsị ndị a niile ọ bụrụ personal thing ma one day m fụrụ onye a na nke ndị udogachi ọma ọdaide ma mụ anọkwa onwe kesi ndị udogachi kpọrọ m o nwere sọmbọdụ ama na mma nsị na mma onye a mere ihe ọjọọ mgbe nọ n'ihu ndị udogachi ịbịa pụtara ya egwu something like that nwe nọ n'ihu ndị udogachi finish the man akpa ya ụdọ sepịa ya ihe ahụ sepịa bụ ka ndị udogachi ma na ma sọpọtụ gị ihe o mere mana at the end emesịkwara happier because of me ụwa anụ nwe efugo obere ụwa ị maghị aka ọba ya enyere gị echi and gị nwa bụ enyi nwoke ị na-akpa ya nso ịdọrọ bad ịnọ n'akụkụ asụtọdịgo gị ị na-eme ihe anụnwa bụ ka ọ wee dị mma mana ọ na ịgaziri estri o si na teren nye na ọdọ teren onye ọzọ ebe ahụ ọ bịa ọ bụ steeti ọsarị abịa enwe steeti ebe ahụ ka nchịkọta okwu a ọ bụrụ na mgbe anyị notisiri ihe a na ịkpọrọ nna anyị bifo PG abata na ya sef oye gara aga ụmụ ndị nọ bute ịkpọ ha asị gị oke n'ihe na-ekwu mba ọ bụ otu anyị isi eche efu ya mana ị hapụrụ ya gwejebe ọka
Not only to global. That's the tell of Mama Kia on Facebook of Ma. For Facebook, onye obodo a na-akpọ nwa mbụ ụzọ onye obodo gị na-eso gị ebizi onye obodo a na-ekwuru gị ọnụ gị mana ihe bụ ndị obodo mapụta n'iru ọrụ obodo na-alaghị azụ inwe nsogbu o nna m biko nke isi ọ bụrụ na ị maara mgbe ihe a na-eme ịbịakwute onye si na-ekwe ihe ifuru na-eme ebe a onye ma ga-asị gị pụtakwa na ebe anyị na-aga abụrụ otu isi ife ịbara ukwu n'ụlọ dị na mmadụ ama bikọsi ihe a kpọrọ anyị bụ echiche udo ka anyị na-ekpe anyị adịghị na ebe a na-eme tigbuo ozugbo and onye ọbụla mmachukwu mana esechakwa edosighị onye ma na-eboro mmachukwu ya anyị na-arịọ bụ ka ụnụ on behalf of this man biko gbaghara na ya nagide ome ịfụ na ọ na-emebi ya ndị ojoto bịa unu si na aba n'ala envelope ndị ọka bịa n'ala envelope bụ ndị na-alụrụ Soludo ọlụ PG ọba abịago ndị ọba abịago tinye ya envelope PG abụkwara onye agụụ and onye chọrọ ime PG ihe abụghị ihe eji microphone onye chọrọ inye priest ndị ọka eji envelope abụ ndị agụụ ya na ndị ojoto biko imesịkwa si ndị ọba na-eji sọrọ they love you on his behalf on his behalf nabatara ya ụka onye na-arụ ọrụ ọgwụ ndị ọka na ndị nọ n'iru gị bụ ndị ọba Ezgo Media OPU platform anyị chọrọ ka anyị nụ onu gị ị ga-ebido with introduction ị ga-amalite with introduction. No. Chairman of the residence. Chairman. Lion residence. Oba. So here iji biara na all video mail. Onye ebe ka ebo. Abo Enugu State. So video mail online. So we post based on onwere ebe anyị ikpe aja na estate na residence. So we make video based on and then they know the place in the temple na anachipatu na fa. So we make video so that those place na it was kwa aja na drum na aya kwatuku na mmadụ say batara onye say maka mana thank God na PG bịakwala with ndị ọba bịakwa ebe a na-ekpe aja so abịakwa ebe a nene wee bụ na dị aja nọ ndozi ka ha chọrọ idozi ebe a na onwere aja kpopụrụ ekpopụ nọ ndozi ka a na-edozi ya so anyị nabatakwara ya n'obi ọcha anyị na ọba bụ ofu onwere otu anyị esi bịa bịara ọba ka ọ baara anyị so ndị ọba na-atara ya kwa abalị ịnabata ndị mba ọ dịrị izi so onwe ka ndị ọba si fụ onye ọba fụrụ this video ya dagide nọ ka the things we mee nọ mistake ka ọ bụ abụ no mistake ka ọ bụ so na udiri ya aga emezi mgbe ọzọ nna ya question Take guys in what the video. Anagadu rebao. It's never any cook when Anagadu rebao. Anagadu Radia. Can you just get it up? Manda na akpọ asị na-etigbugo eti tọchasị ahụ jedoti ife nji wee na-eme vidio anụ nwa ka ekiri akwa n'ọla don't worry ka ama na onwe ebe akwa si nwe sten na onwe ndị sten ọbụla mee na akwa gị onwe ebe dị ka ebi aka ebi onwe ebe aka mmadụ dị na arụ obere oge kịta etiri na-echi bandage n'isi
mụ akwa Chinetigbu okwunu fụ akwa ụna ka ọ na-anakwa ahụ very neat